Nando Moyade Baba Megwe Beli Yabuchi Kavalanya Anya Moza Mobia Dogu no Memuma Dogu ni Memuma Kanawa Ani Burevi Mamu Mandi Nebwe Baba ni Megwe Beli Okwe ma papa mnawa Ona nyaga kana Utanya makine nyeli munegu Ani melerevi Mamu mandi nelevi ala Okwe ma namlo mnawa Ona nyaga kana Baba Megwe Beli konja Okwe malinde gumu Mapeta jondo Nyabisa wago Anya negweli megu Ona nyaga kana Okwe malokada Enwa pita nwoku Yana emel mu change Ona nyaga kana Ameche kusha Ona nyaga kana Nobu nyana jolo mawa Nolo kojelu Eze bosi n'ogidi Ogbo ebe godi nevi Eze bosi Emeka Papa China Meze Ema nini loli mwa Ema mwe bialibei Yeji makpabule ego nawa Nobu nakage Kande malonwa na chali swan Onwa Onwe ego onwa Ọma kuti betia onwe ego ọnwa ya bụ ogbe ego dị n'ebi ọnwa wana gege anya nnekene ọnwa onye achali swan ogbe ego dị n'ebi inwelu nọ na ngweli izu na nka ọnwa inwe na subere ụla ọnwa mana ebe eze boys onye amelive njemalege Manobu Peter Ojide Ibe alakwa mozu na ya Peter nwa bụ nwanne Onye mozu amụbịa Ya melive nge melogu nọ Ọnwa Iwe melu Ojide Omeleme Kanja nwele kana Kanja kana anyị ego Anyị Charles Onye Enugu Anyị Charles Onye Enugu obodo oyibo o jele malecha pataki ya anyị Charles ekanaka mụ n'unu ekana manwo ojolo pa Presta chedira na ndo dogu mano ya dele mma Presta chide meka Presta chide zohimo na ndo kisebia Ya bụ chede nwa ọbale mụ Dalụa Ka nnaba nitaja abụọ Ka nje kene na ịgba nsị Ogbo ebe ego dị n'ebi Ịgba nsị na ya dị o Ka nje nwele kene Ka nje kene ọya mụ Ọnụ ọra na Nsụka Bepos na Nsụka Bepos na ọya dele ya ma People so dogu Ekanaka mụ n'enyunu Eleba gbagu n'ogidi Chikolo Joseph Elibe Oya delege mma Chikolo Joseph wa Degwu man oya delege mma Ezi maka onye chanam Mile nwilo Anya moza mụbanye Obodo Igbo Anya chanam Inele ego kinaki nwechi Achana mụ mmili nwanne mụ na-ekene gị mọbewa ya nwa gị Ezi maka dọmụ onye ọra ma na mụ Achana mụ ndị melive njemali dọmụ onye ọra ma na mụ Ike ndị obodo oyibo ebe anyị nwụ na ọmebe ahụ onye mịata nna mụ nye mana mama ga-enwụrụ anwụo anyị si ndị deli anya bụ nne nli nọ hụrụ wọ anyị tọ na agwa anyị ga
kanje kelike chuka wunda uluchugu de linjanam nyana keneve ike chuka wundo belo wana chudile de se ike chuno ya dele dum ike chune ya de dogu wode na nwata blog ala ekana ka mu na nyebi ngi meliva nji doka ibe nwa mbunya Isowina onye mmeri uluchugu de linjanam ike chune ya de wasi wala kana kanja kana narabu ami okongwo onya moza mobani okaka ka munabo ane nando ge adebe aitia power kanje keni engineer jina chome kan neke onya namu yika namu nina onya mwaza namu obodo kwunu nwunenu odena nwata blog ala ogwanya na ekenunu ya bulu tichugude ike chuka wundo belo ya nla kenela kanje kende mozo mmeze na lu mmeze na ya dio aha ya ọgwa nwanne gị nwoke ike chuka wundo belo ya nla kenela mmeze na ya dio mmeze nwa mama mmeze abịago mozobi kanaba mi aka namu kankana ta godo ka afọ ta godo ka afọ onye mi aka namu ịma na gidigidi beze eze sahi bosa ịma ndo sovo anya yele odu no gatabu ya ọbọnya na kana ndị na-ekwiba owu ike echu ulichukwude nka na mụ naina ike echu obelu ọ dị na nwata bụrụ ọdanyala anya na kaneve tangọdụ kanja kana nọ nọrebụl ike ma aka ọba oju ga na-echele eze ịdịrọ ma mbanya honorable mobe ba ya gege amunna kaneva alone oju go ne ya de kanje keni kechu ike ti akwa nwoba ya bo stamina oji ball agbata ọnụ ya n'obodo oyibo oli lego n'isimu kambali kaka wunda kambali n'oli nwe ya ibe njede happy wetiri egwu a udego ndata n'ebe a na meme respect n'anya n'obu m dị ọcha nwasị na makulu egwu ka nwere ike n'ebe ka nje ekene n'ọvọma meze na hosa ike ndị obodo oyibo na hosa ọvọma meze onye amụza mụbanye obodo oyibo ogwike juka wundo beluo ya na ekene manwodolo kpaa ike juka wundo beluo ọsịmbulu bekana kegunata mụza mụbanye ka nje ekene n'ọkalu ugbo ya bụ ọkezudu ọchọ maka ọ na-aza ugochukwu telu ndị anamụ papa dumobi igologo n'enugwu aije akene na tonu nara eze alụsị ọkwa ịmalakwa ekwu nọ ilulu lenu ya n'aka Antone eze alụsị ihe oje na chagbu Antone na ya dio eze alụsị
ọkwa ịmala bụ egwu nọ ilulu lelu ya n'aka ibe mụrụ ka na-ekwu dogwu n'ọdị ọmụma ezi maka abụ US obodo oyibo abụ US ya kena ma ndị bililezolọra na Ivory Coast ka nje kena gabeze ya bụ nwakwa meke dugwu nemu ka na-akpọziba ọgwụ ọkwa meke ya mụtala gabeze ezi maka ụdala adịlị ndị ikwu nemu ka na-akpọ akabeze Radeju ọba nekwe akpa okwu dịka na namụ n'anya dịka okwu odogwu ike ndị obodo oyibo eze ọmọba na Malaysia akpa okwu dịka na ya dio maọbụ ebe anyị nwa gịgị Radeju ọba nekwe onye mụzi amụbịa ka ndị awala ekene ka kele Jedu Davido ya bụ Mr. Nice Odogwu onye mụdọra na amụ oji 20 eme ọgọ degwu mmanọ ya Chineke mma eze ọmọgọ na Kotonu Mr. Nice ekene ka mụ na-enye gị nwanne polu molomolo ya melive nye malege ka nkele ọya ege ebe anyị si nka adịo onye mụdọra na amụ Jedu na-ekele gị kanje anwala kana kanje kene ogodele onye mmuchu ogodele na ya de mmuchu ka isi bịa ọgwụ ike ka windo beluo ya na ekene gị ibe menu ogodele mmuchu ka o si bịa egwu a ezi maka nwe yo nwa melive nji kemo mmegbu ngokere ndị ka o jedezia ibe nwa mbunye Isewina onye mmeri ka keleta n'obi ọgwata kelese ego mmanụ ko n'elili ọkpọkpụkpụ zọrọ nwe ya n'anya na ọ na-egbu n'oyegbu ogwu ikechu ka wunda nya na-ekele gị na n'obi ogosi niile egwu nne m onye ọcha onye mụza mụba anyị ogosi niile egwu nne m onye mụza mụba anyị obodo kwu na-enwu n'enu mụza m obodo oyibo ibe ya ogosi niile egwu nne m onye mụza mụ na taba dogo n'ọdị ọmụ mma anyị ekene n'odele Igbo ya bụ nne mmanwụ na ya dị ọgwụ aka wunda anya nne jeneva ojeli ezi maka Jedu potensi ibe ọbụ eki neve potensi iji za agwa meli m ọgọ ezi maka ometeli bulu n'India ya bụ mmadụ ọmụ onye mmikwa namụ ometeli bulu n'India ezi maka ezu oyige ya bụ ogboni nke ka mụ na-akpọ ogboni aka n'osochi gbata ọgwụ ikechu ka wunda ya na-ekene ebe ka wunda nọ ya dị ezi maka m onye ọka onye mụdọra na mụ ya kwuru ugbo gị onye ọka nnahụ ime onye ọka mmanwụ na ya dị anja aka na Sunday nwasa nnaji Sunday nwasa na ya dị owu ikechu ka wunda ndị ikwu na-emu nya na-ekele gị Sunday nwasa ndị melive nje mali ọfịa fụlụ ego n'Ọkịja otu ụlọ eme ọgọ n'Ọkịja ọfịa fụlụ ego ezi ọhịa m nke bụ amụmanya Tonia ọfịa fụlụ ego Odogwu ọfịa fụlụ ego ka nje kele obi ike ego dị n'osi ndị ikwu na-emu obi nwa mama
daalụ n'ọdị ọmụma ezi maka kpọlọkọ chijọkene ya de ọka nwa na ya dele gị mma ka ndị akene na mụ ndị mgbo onye ogologo ọgba aka wunda ọ dị na nwata bụla ọganyala ya na-ekene ha ezi maka ike mụbasiri onwe sio ka wunda na-ekene ebe ndị ikwu na-egbu ha onwe sile ya dio ọ dị na nwata bụla ọganyala ya na-ekene ha ibe ọ bụ na na-eme ọ bụ na nwaanyị adịrị ya na o nwere isi macha o meghị na-achị dị mma o meghị nne ya dị agbala ka ibi ya anja kena Antonia nne Sọnde ọzọ bọs agbala m n'ịma mee daalụ anja kena jaja nwa n'egbo na-abụ dọkịta ọgwụ ike fuka wunda anya nne kenebe dọkịta nne ya dio jaja nwa n'egbo jaja nne ya dio eze maka ike na nwa n'egbo igwe n'ọka igwe mụbọisi n'ọka eze maka Chinweze nwanne nwa obodo oyibo aya ka mụchi nọ nso egbe ndị ekene na-awọ bọọ alụmodogwu gosi kpọrọ nkwụ n'anya nne na nwa ọbala ekene osi kpọrọ nkwụ n'anya nne na nwa ọbala n'ele pato ekene ka mụ na-enye gị tupu ka na mụda zodo n'ele pato ndị ọka ka m na-akpọzi ndị ọka ba ya dị eze maka abụọ ọgba aka wunda ya na-ekene ebe abụ nne dị n'ọga n'udo galụ n'ọdị ọmụma ka nje iwu chuma chedezu nọ ajụ eji bụla ego nwanne m nwoke bụ abụ mmanya egwu na bele na-akpọ m nkụ iwu chuma chedezu nọ nwanne m nwoke bụ abụ mmanya odogo a ezi maka Starman nwanne Starman nwa mama Starman nne ya dio landlord n'ụgbọelu obugo nwoke Nweze anya mụza mụbanyị obugo niile ebi ego ezi maka dozie nwanne odogwu na Etiopia dịka edozie ogwu ike chuka wunda enya nne kenere ezi maka ọgwụgwọ maka ụsa ya ọgwụgwọ makwa ọgwụgwọ maka ụsa n'ugwu ezi maka ọga gbalakwụ papa dịka nọ ya dio ogwu ike chuka wunda ya na-ekenebe ezi maka maneke fada ekene ka mụ na-enye yi asawa nwa ugwu ọdọ asawa nwa mama asawa nne ya dị honorable councilor ward 1 obi ike chuka wunda ya na-ekene gị si kpọrọ ọra gwụọ mbede na-akwụzi akwụ ọra gwuo mbede na-akwụ ichi ya nwa ekweka nwa ji nwe m ọgọ ichi ya na ya dị Felix ndị bobila ezi maka jomoke ya aka nwanne gị na ọ bụ mkpụrụ Chiedumojo nwaji ọkụkụ m ọgọ Obinna bụ agbata ebe Obinna na ị na-atụnyaka omelọra na dịma Joseph nwuda ekwe zeje akpọbi nọ ịnụ n'oyi bụ ọdịzi ahụ ibe nwa mbunye izewina onye mmeli ibe nwa mbunye izewina onye mmeli ibe nwa mbunye izewina onye mmeli ibe nwa mbunye izewina